N'eziokwu, egwu ọdịnala ụmụ Igbo mara mma nke ukwuu. Nke anyị na-ekiri bụ egwu ndị Igbo. Nekwa ka ha si gba ya wee na-eme ngala wee na-enwe anwụrị dị iche iche. Kirie egwu a nke ụmụ ntorobịa na agbọghọbịa gbara n'ụbọchị a ndị Ala Igbo Development Foundation mere mmemme pụrụ iche n'Enugu. Kirie ya.